all over the world. As you already know my name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. I'm only in charge. Ugochitubelu na temple. Nye na agba mmiri emilukwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala. Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ science. 5 signs of a special called one. Yes. Wee na-ekwu ọ bụrụ na ebe onye ni notice n'ime onwe gị from childhood niile enwe passion for ihe ọbụla gbasara Chukwu. Niile enwe passion for ihe ọbụla gbasara spirituality. Ebe ọbụla a na-ekwu okwu gbasara Chukwu na ihe mmụọ ị na-enwe keen interest na ya. Ọ bụrụ na afọ soro ha force, adị m ekwu maka ụmụazị bụ n'ihi na afọ ọsọ ha force. I remember when we are growing, a na-afọ ọsọ a na-asị anyị jee bụrụ koziri. Ifu na o nwere ụmụazị ị ga-amụta ifu na ije nyabụ ihe ọ na-eji reluctantly na-afọ ọsọ ya jebe mana o nwere mgbe uche dị ya. Ekwuoro okwu gbasara ndụ nke mmụọ ọ dara eji nje nwatakịrị a enweghị ike idu ya oje ndị ọjọọ soro ndị ọzọ na-egwuregwu. Mana ọ bụrụ na ị notisiri n'ebe nwatakịrị ihe ọbụla gbasara ihe mmụọ a na-ekwu gbasara Chukwu, ihe gbasara spirituality na ọ na-anụghị ọkụ n'obi naturally, o nwere ụdị joy ọ na-enye gị, of which they cannot even stop without ihe ị na-eche ihe gbasara Chukwu. Mma akụwara gị ihe ị ga-eme. And before we dive into today's lecture, important announcement. I want to child of the temple. Echefuna na annual festival live September 15th. Atụrụ anya na onye ọbụla na child of the temple ya participate in ya. Ke bụ amụntụrụ ritual anyị na-aga n'ihu, onye ọbụla nwere ike join ya. Nke Ọgọst a ga-aga n'ihu. Ụbọchị ikpeazụ nke ọnwa ka anyị ga-achịkọta ya. So ndị so ya na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ ihe na ya WhatsApp ha. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 4 years. Ị nwere ike isonyela ya ebe ọ bụla ị nọ. N'isi ụtụtụ ejego m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ha dum. Etu a ka anyị ga-emegide the last day of the month. So nwa ajụjụ ị nwere chaatị m na WhatsApp ma ọ bụ na ị chọrọ isonye ya 08057837672. Now ka anyị continue ihe anyị na-ekwu maka ya. Ihe anyị na-ekwu maka ya bụ second sign ga-abụ ọ bụrụ na ọ na-eme n'ime ndụ gị from childhood. Adị m ekwu maka gị nwa ka ito integoro nwere ike ọ bụrụ na a na-apịawazi gị azụ. O nwerozi ihe ị na-aghọta. Business wise nwere ihe na-aghọta, family wise nwere ike ị na-aghọta, iwe bido chọba Chukwu. Adị m ekwu maka ndị a maka ụfọdụ n'ime ha bụ ndị ga-abụ agwọ ha ihe nsogbu ha, egboro ha mkpa ha, ịma afụzi ha again tiri mgbe problem a bidokwa again. Adị m ekwu maka adị m ekwu ndị nwere this yearning for things of God from childhood. Yes, oge ọbụla ihe gbasara Chukwu, pay attention. You need to come out of force working on your own as you are growing. In a few years, on a pay on a togo on your own. About here to and when this inner feeling, inner joy. Each year, Basarachuku, it to me, Basarachuku, Ejuaju Basarachuku, time for that to say some of her, our theologian, our lecturer then. By an I study theology. I do so many questions. You know that, yeah? I do so many questions. One of the questions on Judah says, small boy, where you father lecturer then, priest then, where you are here? Can you hear Batalon? I get Judah to Jacabo. A Bible on me about theology then, but as a small boy, I was like, Judah to Juan. Where do you enjoy? I create Batalon. A bomb on St. Michael. The records sweat to us where Seraya. Where when you saw there? No, they're not really bueno. Get him as you know, Buria. So, for I was like, Career Bataro be when you know the attitude. Anyway, when I told you to message research. And now what I of ma na this pattern no buria bụ na
na-remind ya, remember thou shalt not kill. Onya kpata na enwere mmụọ ọbụla nwere ike nwere right igbu mmụọ ibie. Even Jesus nwere ebe ọ dị na Bible na Jesus the spirit die ya. Onwe ebe ọ dị na Bible wee mmenye gị ego 100,000. Nwere ebe ọ dị. Ịghọtara ya? So mana ihe na-achịkọwala gị bụ na ịfụta onwe gị n'ịbụ onye na-abụ ime research ihe gbasara spirituality na-atọ ụtọ, and they keep on trying to know more, yearning for that deep knowledge of God. Na-enweghị mmanya ọbụla, o nwere ihe propel gị maybe as a small boy, o nwebere ihe mkpa gị, mana ihe gbasara Chukwu na-anụ ọkụ n'obi na-atọ ụtọ nke ukwuu. Then another sign dị ha ka m kwụsịkwa ebe a. Inwe ajụjụ na nkụzi a ịchọ ka agbara gị afa mmiri emi, chatịkwa na WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu pụrụ ime ihe be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie.